ele ka igwe jawara m n'ihu hotel ka arụsị agba hotel ka arụsị efe hụrụ ochi ọwụnụ anwakwara nwa je that side anwakwana ya nwa asuo m maka na magwa m na nwanne nwoke nye gị 20,000 naira mgbe ọ na-ana so nwanne nwoke nyeze m 20,000 naira gịnị ime nwanne m nwoke nye m 20,000 naira how does it concern you enwere omenka ochi na family nna gị omenka nwanne nwoke ụjọ kpara nne gị ka o ji ụjọ kpara nna gị is he your relation ele otu ego o nyere m si gbasa gị Okoso gee ntị ka ngwa gị o nyere gị 20,000 naira na ị narụ m what for narụ m ya na ihe dị na ọ na-ajụ m what for okay ọ bụ na chọrọ ime ihe dị ebe a pụta 18,000 naira ihe niile m niri n'ụlọ na m dere ebe a so dibịa gwala gị ọgwụ ke ọ gwọọla ịkpụ ya akpụ n'ọnụ ka iji ya n'aka idere list 18,000 naira maka na ị nụrụ na enye m 20,000 gị were biro debe nọ deshiriri ya ka m chiri ya chi ego mama also told me that my brother nyere gị ego mgbe ọ na-apụ ele ebe ọ nọ yes o nyere m ego and they go for something else ewo o nyere gị ego for something else nke o nyekwara m for something different he gave me money for something different kedu ihe na-eme gị n'isi Okoso gị kosuo m na maka chukwu nkosuo ogo Okoso gị koo m na m kosuo ogo Okoso oto gị ji anwa m mana nke a ego a ihe nyere m ego a yes ịkpụ ọgwụ n'ọnụ akpụrụ m anything ekpopụ ya ọgụdụ awọkụ eji m ọbara Christ kpuchi onwe m ọgụdụ awọkụ that money belongs to me it is for my own upkeep which upkeep e nyere gị ka gị demi emụwa gị ji ego ọkịrịka bend ya ahọchi uwe ara na-eji ebuli obi elu ka mbụ n'iwe esi na-eso ole nọ n'ọkịrịka ka mbụ n'iwe uwe ara ada n'ọgụ 1 month ka mbụ n'iwe gbasalụ gị gazi uwe ara ọlọ ngwa ngụgidere ya otu a ọlọ gị ṅụrụ ya nọrọsị otu aka nga mbibia n'mbe nna m otu aka nga na-eme ga ime na ọrụ ka iti m n'ọnwụ gụ ụmụada agala bịa mgbarụ na this compound and I am ready to do it. Ihe na-agụgụ na akwa agụgụ na gị ị gara emote ya ha maka 1 ha maka 2 na-eme ga na na-eme ka ọsọ ọ gịnị gị ịkpọme ihe na-eme ga biko